Egeria Cecilia Wadi Keche onye ụmụawada Ọnịcha Ezinete Mbese lewenye amegwuregwu Afanwu Adamazi Gloria. Adamazi Gloria ke ngalaba n'okpuru ọchị na ọnụ mara isi n'ala Igbo. Okay, esim na. Okay, ahụ asị Igbo. Ebe isi n'ala Igbo. Esim na Abia State. Ebe na Abia State. Arochukwu. Ebe na Arochukwu ka isi. N'ugbo. Ugbo. Erute Igbo ya wụrụ ebe ka aha ama nna gị na Arochukwu. Okay, ama nna m bụ ndị Ụkpabi. Ndị Ụkpabi na Arochukwu ka o si. Ọwụ na asị na a na-alụ ụwa. Kụrụ onye ị ga-achọ ka ọ lọtara gị ụwa. Ma ọ bụ na a na-alụ ụwa. Onye ga-achọ na ndụ onye mere ihe dị gị mma na mgbe gara aga n'ime ndụ gị chọrọ ka ọ nwụ na ọnwụ gị ọnọ ka ọ lọrọ gị ụwa ka onye dị ihe a. Nna m ochie. Nna gị ochie. Nna mụtara nna m. Ọwụ na a na-alụ ụwa ya lọtara gị ụwa. Ngwa gị na onwe gị awụ na a na-alụ ụwa kee onye chọrọ ịlụ ụwa dị ka ya maka onwe m ji ya sị na ya chọrọ ịlụ ụwa Dangote n'ụwa ya ọzọ ka onye ga-alụ ụwa ka ya na-ebe kwa ka ị chọkwa ịlọta ụwa ị chọrọ ịlụ ụwa na Naịjirịa ka ọ na-ebe ka ebe ọ m ga-alụ ụwa na Naịjirịa. Mana ị ga-alụ ụwa dị ka onye? M ga-alụ ụwa dị ka onye ọbụla sọrọ m ka onye ọbụla sọrọ gị. M ga-alụ ụwa dị ka nna nna m. Dị ka nna nna gị? Yes. N'ebe? Ee. N'obodo m. N'ala Igbo? Bụrụkwa n'ala Igbo. Ndewo. M bụ Maazị Edward Ejike Enonwu. Enonwu? Yes. Enonwu, yes, ahụ ha si Igbo were Igbo gwa m kpasụla m iwe na-ewe m n'ehihie anwụ na-achị gị nwanne m ọrụ. Biko kee ngalaba n'okpuru ọchị na ọnụ mara isi n'ala Igbo. Esi m from Enugu. Esi m ngalaba Enugu. Ebe n'Enugu ka isi? Ọgwụ local government. Ebe na ọgwụ ka isi? Ihe Shikagama Mvene. Ihe Shikagama? Ihe Shikagama Kingdom. Ebe isi? Ị kwetere na a na-alụ ụwa alụ? Ekwetere m kweteshi ike. Na a na-alụ ọfụma ọfụma. Kedu ihe mejikwo nke a? Anọ m ụwa. Onye eji m wee gụbụ nchi enyi. Anọ m ya ụwa. Ị lọrọ ya? Yes. Yes, ahụ na ya dịwa. Biko ka m chọọ nke dị ka nke a. Ebe ị kwetere na a na-alụ ụwa alụ ka onye ọ dị gị ka ọ bụrụ na ịlọ ụwa ọzọ n'ọhịa nwa ka ị ga-alọrọ ụwa onye iche na ọnwa ịlọta ụwa ọzọ na ya ị ga-alọrọ ya ụwa na onye amasịka gị ịchọ ọhụụ na onwe ya na-alụ ụwa na ịbịa ụwa ọzọ na ị ga-abịa uwe ebe dị otu a ụfọdụ si na ọ ga-aka mma na alọrọ ụwa Bill ụfọdụ si na ọ Dangote maka na ụkpa ataghị ụmụ ụwa ahụhụ. Kedu onye ọ dị ka onye lụọ ụwa na ya were ya ka ị ga-alụ ugbu a ya were onye ga-alụ ụwa ya? Nchọnye n'ụwa kịta mma nọrụ Tupac ụwa. Tupac alakwa m ele ihu gị a ị ga-alọ Tupac ụwa? Afọ m the guy n'anya. Ị hụrụ ya n'anya? And ọgbọ ọsọsọ na afọ m n'anya na afọ m ya n'anya. Ọ na-anụrụ ndị ojii ọgụ. Ọ bụ onye okwu eziokwu. And ihe o ji ekwu eziokwu bụ n'egwu. N'egwu ka o ji agwa ndị mba ofesi ndị ụwa niile o ji agwa ha ihe ọ chọrọ ịgwa ha bụ okwu eziokwu. Okwu eziokwu n'egwu ka esi ọ na-eji agwa gwara anya ofu egwu ya o ji gwa anya egwu ọhụụ eziokwu ka ya nụgodi. Egwu ọ gụrụ dị iche iche. Enwere Me Against the World. Njiri Igbo wee gụrụ ya. It's just me against the world, baby. Afọ m bụ Nwagbuo onye kachi. Nwagbuo? Ya ndị mmadụ ji mara m ebe a bụ kachi. Kachi ịbịa na ama egwuregwu. Biko ọkwa iwe onye Igbo? Ọfụma. Kee ngalaba isi n'ala Igbo? Esi m ngalaba Anambra. Ebe na Anambra Steeti? Na-Agụata. Ebe na-Agụata? N'Ụmụchu. Esi m n'Ọzara Akụkwa. Ịbịa n'Ọzara Akụkwa ịchọọ be ndị be Nwagbuo. Ịchọta be ndị be Nwagbuo ịbalute be Innocent Nwagbuo. Elute be Innocent Nwagbuo iju eze kachi. Eze kachi. Ị kwete na a na-alụ ụwa alụ? Kwetekwehe m. Kwete m. Tụa nọ na kachi nwụọ kachi anwụgo enwe ihe dị ka ịlụ ụwa ekweteghị m. Ikweteghị m mba. Igbo ndị ọma kachi si na ya ekweteghị na a na-alụ ụwa n'otu ya n'ugbu a ya nwụhala na ya anwụọla. Isi aha gị bụ gịnị? Ozemena aha Igbo m. Aha gịnị na-ewu? Ozemena Ebe. Ịbịa na ama egwuregwu kee ngalaba isi?
n'ala Igbo ọnụ mara n'okpuru ọchịchị ebe isi n'ala Igbo esi m Ebonyi steeti ebe na Ebonyi steeti Nkalago ebe na Nkalago Nkalaha ka ya aha ya ọnụ mara ezi nna gị ọ weela ugbu a ga-elarụ ebe ya were ezi nna gị ka aha ebe a na-akpọ be nna m eji amara ya ma erute na Nkalago wee ike nọ na Nkalago ji ọsọ si na ị na-achọ na be ndị bụ obodo deru ikwete na ala ụwa alụ a na-alụ ụwa a na-ana ụwa ịlọta ụwa ịlọ ụwa a na-anata ụwa o mere na be anyị o nwere onye nwụrụ anụ mgbe ahụ ọ nwụrụ ọkụ gbalị ya ọ bịa ụwa na be anyị o datapa wee bịa ọkụ ahụ wee bịa nwekwara onye ọzọ nwanne nwaanyị egbu na Lagos so mgbe ọ bịara ụwa dịka oke si wee tinye na dị bọket ka ụkwụ ya si dịgide bifo enye ya tin mgbe ọ bịara ụwa ọ dịkwa like that ejeje US ọ bụ nọ like that nọ ya nwa bịara ụwa ya ụrọ ya ebikwetara na ala ụwa ọnwụ na a na-asị na a na-alụrụ mmadụ ụwa ka onye ọ masị gị ka onye alụtara gị ụwa ma ọ na-eme nwa na ya wụrụ onye ga-alụrụ gị ụwa ka onye ọwụ na ndụ gị na mmụọ nwa ka onye anara m ụwa onye mụ na ya dị na mma mgbe bifo nwụọ ka onye wụ onye nne m gị na nne gị yes nne gị anwụgo ya ngwa diwe nọ ọ ka o si dị mana ka m jụọ gị ọzọ ọkwa na a na-alụkwa ụwa dị ka ikwetekwa na-alụ ụwa ka onye ọrịa gị ga-alụ ụwa nke ya so ụmụ ndị m jụrụ ha sị na ọ ga-aka ha lụtara ụwa nwunye Bill Gates maka ego ebunyere egwu ọ na-anya ka onye ọ ga-amasị gị ọta a na-alụ ụwa ka nwa alọtakwa ụwa ya ka onye nata ụwa na be ya mana ụwa anyị nọ kịta onwe onye ọdụ mma ka ọ taa afọ na m na-abịa ụwa ọzọ na m ga-alaikwa ọ bụ nnobe Buhari ka m jewekwa afọ m bụ Chief Ikechukwu Igwene ife eji wee malụ m bụ mmiri na-ezoro ọra nke isi maka ebe ugwu ọkụ na anọ ịbịa na ama egwuregwu biko kedu ngalaba na ọnụ mara n'okpuru ọchịchị isi n'ala Igbo mụ bụ onye Nkanụ abụ onye Enugu steeti abịa n'ime Enugu steeti abụ onye Nkanụ West Local Government Area of Enugu steeti abịa n'ime Nkanụ West Local Government Area of Enugu steeti abụ m onye Akegbu Ugwu ọka na anọ n'ime Akegbu Ugwu ọka na anọ abụ m onye Amegi na Jokwu jara n'ivu n'ime Enugu o wee bụ isi ikwetere na ala ụwa nwanne m kemgbe a mara m ama ọrụ na enweghị ihe ọzọ na-anọ itoome n'ụwa yes a na-ekwu na ana n'ụwa mana ejikwa m jụọ ashịgana m na-ekweteghị m na ọ bụghị eziokwu ikwete na ala ụwa ekweteghị m ka ihe iji si na ikweteghị ka o mebeghị ebe ị nọ ka ọ bụ na gịnị ihe ndị shiri m ekweteghị na ọ bụ ihe nna nna anyị ochie ha kwuru mmadụ hụkwa ashị na ọha kpote na ọ bụ ashị ihe ndị shiri m ekweteghị na ama eje ụka baịbụl shiri mgbe mmadụ hụkwara ọ bụ n'eluigwe mkpụrụ obe na n'eluigwe ọ bụ ndị ebe a na-anụ ụwa ndị obe ji were eluigwe na anakpụta abịa ụwa ndị ebe a na-eme mba ụwa ekweteghị m na ọ bụ ụgha Maazị Azụnna onye nduziri Igbo ke ngalaba isi n'ala Igbo ke ọnụ mara na okpuru ọchị na ngalaba isi n'ala Igbo asị m na Anambra steeti Amaeze village dị na Anambra Ọka North Ọka ị na ego gaa aha ezi nna gị ama nna gị aha ya na-abịa bụ ụmụafọ nne ikwete na a na-alụ ụwa alọ akwetara na alụ ụwa because akwetara na alụ ụwa ikwetere kedu onye ọ dị ka ọwụ na a na-asị na a na-alụ ụwa ugbu a ya alụtara gị ụwa obi adịghị mma dịka onye mere ihe dị gị mma mgbe gara makwa onye mejọrọ gị mgbe gara aga ịchọkọlọta ugbu a gị taa ya ahụhụ ma onye rutere onye metere gị ịchọkọlọtara gị onye nwe onye nchọkọlọta m ụwa ka m wee taa ya afụ n'ihe ọmụme mgbe gara aga na-alụta ụwa abụ na analụta ụwa abụ na-abịa achịkwu ya fọnya asanye ezigbo afọ mana onye isi ala ka m nwere ike na-atụwa aka onye isi ala na chọọchị na-aka ekwesịrị ịtụwa aka ọ bụ na anatụwa mpịa nta ezigbo afọ ọ ga-amasị ka ọ lọtara gị ụwa ọ ga-amasị m ka ọ bụ na ọ nata ụwa ọ bụ na mpịa nta ezigbo afọ eziokwu na agwa gị because ihe ọ na-eme na adịra ya obi mma ya na-enwegbu adịghị ebe maka ndị ọgọzọ ka ibe ya ọkwa na na-asị na a na-alụ ụwa ya gwa na ọ gbasịrị gị ka onye ọ ga-adị gị ka gụ nwa ga-alụtara ya ụwa
ma alakwa ka natakwala ọ bụrụ na ndụ kalụ onye isi anyị na-akwadozi anyị ozi na-etiwala anyị ụzọ nke a ga-eji wee mmalị ebe anyị si mmalị ha kwesịrị ime mgbe dị mma mmasị ka nnata na ndụ kalụ nke ụwa. Igbo ndị ọma ekele m unu. Aha m bụ ụsa. Ọ bụrụ ya bụrụ ka esi eme ya chiata azụ. Igbo ndị ọma ekele m unu. Ụsa. Aha m bụ Maazị Song. Anya abụọ wo. Abụ m onye Abia steeti nke nọ na Bend. Ahawụ m onye Bend steeti. Ahawụ m onye Bend Idata North. Mba, ahụ m onye Abia steeti nke nọ na Bend local government. Iwu onye Bend local government nke nọ n'ime Abia steeti. Aha m onwe m bụkwa na onye Bend local government nke nọ n'ime Abia steeti. N'ime Bend local government Ugweke in Bend local government Abia State Aba. Ugweke n'ime local Abia State nọ n'ime Aba. Ugweke n'ime Bend local government nọ n'ime Abia State. Abia State nọ n'ime Abangwa. Abangwa nọ n'ime na ndọrọndọrọ ọchịchị. Biko ihe eji bịa ebe ahụ ka egwu unu kunu na-ele ama egwuregwu. Very ọ dị oke mkpa na ilere ama egwuregwu. Na-ele aka nwanne anyị nwoke Sky Plus nwere ihe ọ ga-eji na-edosakwa nri n'elu tebụl ya. Ihe mana ọ dịghị isi nwanne enweghị nne na nna ehi na-enweghị ijiji ọdụdụ na mba ndị Igbo tụrụ ilu si ihe ijiji na-enweghị ehi na-enweghị ijiji ọdụdụ na ijiji na-enweghị ọdụdụ ehi na-achụrụ ya iji ijiji na-enweghị ọdụdụ chi na-enweghị ọdụdụ ijiji na-achụrụ ya ehi na-enweghị ijiji chi ya na-achụrụ ya ọdụdụ na-achụrụ ya ehi na-enweghị ijiji chi ya na-achụrụ ya ọdụdụ. Biko otu akọ ha anyị n'ọnụ ihe ahụ Sam and Son comedians. Biko emetụkwala ihe ọpịpịa ahụ aka, ihe onyonyo kama ị ga-emetụ ya aka ka ọ wụrụ na-agbalịta nke olu ya agbalịta olu ya emetụla ihe ọpịpị apịnyụtụkwala nọrọ ebe ị nọ. Ama egwuregwu maka na ndị Igbo sịrị nwata aka kwọcha nwata kwọcha ọgaranya osino aka rie nri. Ka ha anyị n'ọnụ biko maka nwanne anyị nwoke Sky Plus akwọchala ọgaranya ọ ga-esozi aka rie iji na-achọrọ ya ama egwuregwu tọgbuo onwe gị biko agbafula ijiji na-enweghị Sky Plus ehi na-achọrọ ya. Sky Plus na-enweghị ihe ijiji ọdụdụ apụ ya ka ya pụwa ihe agba n'aka ejighị ihe agba n'enyo ihe agba n'aka ejighị aka enyo ya biko ihe agba n'aka. Prophet, Lieutenant Colonel, General. Blessing onye? Anikwe. Blessing Anikwe. Ke ngalaba isi n'ala Igbo? I'm onye ngwa mana mmalị tụrụ Anambra. Ebe na ngwa ka isi? Isi ala n'obi ọma ngwa. Ebe ka aha ama nna gị n'obi m? Itu ngwa. Ezi Mbara onene Itu ngwa. Ka ekwe n'ebe a lụrụ gị alụ? Nna mgbapụ. Ka aha ezi dị gị? Amaezi na Mgbakwu. Ị bịa na ama egwuregwu biko o nweghị m si ka m jụọ gị. Ọtụtụ ndị Igbo kwetere na a na-alụ ụwa. Ị kwetere na a na-alụ ụwa alụ? Onye nwụrụ anwụọla. Abụ Igbo nwe onye nweke. Kee ngalaba n'okpuru ọchị na ọnụ mara isi n'ala Igbo? Abụ m onye Aba.
onye anyị aba njikọ ka local gọọmenti Anambra steeti. ịbịa na ama egwuregwu ka ọnụ mara ama nna gị ọwụ na-asị ka alaba ụlọ ka ebe iwu ama nna gị ama nna m njikọ ọka aba n'ime njikọ ọka. biko ikwere na a na-alụ ụwa alụ na a na-alụ ụwa alụ. a na-alụ ụwa a na-alụ ụwa ka m chọọ ga-eri ka nke a ọwụ na asị na ịbịa n'ụwa ọzọ na a na-alụ ụwa alọ dịka ikwetere na a na-alụ ụwa alọ ịbịa n'ụwa ọzọ ka onye ọ ga-amasị gị ka ịlọta ụwa ya onwe ndị m chọrọ ha sị na achọ ịlụ ụwa Dangote na ndị Bill Gates kedu onye ọ ga-amasị gị na ịlụrụ ụwa ya ma ọ na a na-alụ ụwa alọ ebe ụwa ọzọ mma alaike ka mma wee amasa nka ndị ụwa mma eme ibe Chineke nna na-achọ dịka ọkpara Chineke ịchọ ụlọ ụwa Jizọs nke a wụkwara ya mana ebe isi na a na-alụ ụwa alọ ka onye ọ ga-amasị gị na ọ na-asị na onye ahụ lọtara gị ụwa na obi adịghị mma onye nwe natara m ụwa obi adị mma ma alaike ọ ga-amasa m na ọ na onye be m nwunye m aha wụ Chief Ugochukwu Boniface Nwiwu Ugogbuzo Ọchake nke izi na Kabusa Kingdom Ugogbuzo Ọchake ka ngalaba isi n'ala Igbo esi m ngalaba Imo steeti wee bịa ebe n'Imo steeti ka isi esi m awụ m nwa afọ Isiala Mba n'Ogiri Ụmụdoro Arọ Ugiri nna ka aha ezinna gị aha ezinna m ndị nga nwe iwu esi m na nwe iwu family wee bịa bịa na egwuregwu biko ka m jee nke mgbe ị na-eto ọkwa ịgọrọta akara ka m jụgazi ka nke a asị ka ekwuo na asị na a na-alụ ụwa alọ kedu onye ị ga-alụ nwa ụwa ya dịka onye ị ga-achọ ka ọ lụrụ gị ụwa dịka ma onye mere ihe dị gị mma mgbe gara aga maọbụ nne maọbụ nna ịgbakọchasị mba na ọ ga-adị mma na nne m ma nna m lọrọ m ụwa ma nwanne m nwoke ma ọkpara ma onye dị otu a ma onye ala bekee onye ọbụla ọgwụ lọrọ gị ụwa ka onye ọ ga-adị ka ọ lụrụ gị ụwa n'uche m ọ ga-adịkwa mma m na-alụ ụwa ọzọ ka m lụọ ụwa na ngalaba ahụ m si wee pụtawo ngalaba nwe iwu ebe m amụtala nwoke mụta nwaanyị m ga-alaikwa a na-amụ m esikwe na ngalaba ahụ mụọ m maka ala Igbo atọka maka na ala Igbo atọka gwogwo mana ọkwa na a na-asị na a na-alụ ụwa ka onye ọzọ ị ga-eche onye ị ga-achọ ka ọ lọtara gị ụwa mba dịka onye ị ga-achọ ka ọ lụọ ụwa ke ka ngechekwa achọchọ m ka ịghọta ihe m chọrọ ịkọwara gị onye ị ga-achọ ka gị nwa lọrọ ya ụwa amụtakwara m ndị ọkpara ewezụga dị ọkpara gị onwe ndị a jụrụ ha si na achọ ha lụ ụwa ọzọ na achọ ịwụ Dangote ụfọdụ si na achọrọ ịwụ Bill Gates Dangote wụ onye Hausa Bill Gates wụ onye ọcha a sị ngo ala Igbo atọka m ga-alụ ụwa ọzọ m ga-achọ ka m lọta ụwa n'ala Igbo ebe ahụ esi mụọ m n'Ugiri nga ahụ esi mụọ m ka m ga-alaik ka m si lọtakwa ụwa ọzọ Injinia Chief Ugochukwu Gabriel Injinia Chief Ugochukwu Gabriel Nwokedi Ogbuefi Ezugo Ọzọ nke izizi na Ọzọbụrụ Ogbuefi Ezugo Ọzọ nke izizi na Ọzọbụrụ ọ bụ ewo nwanne Bishop wụrụ nwanne Agbalanze na Ọzọbụrụ Chief Kenneth Ifekodo ịbịa na m egwuregwu biko isi n'Ọzọbụrụ Ọzọbụrụ ke local gọọmenti ọ nọ n'ime Ọzọbụrụ egwusigo local gọọmenti Anambra steeti ịbịa na m egwuregwu ọnwụ na asị na a na-alụ ụwa kedu onye ga-asị na ọ ga-amasị gị na ọ lọtara gị ụwa na ụwa onye amasị m ọ natara m ụwa ọ bishọp na be anyị Papa Chukwu bishọp maka ife ọmụ na-eme na be anyị a na ụwa anụta m ụwa bishọp lọtara otu aka ọ dị ngwanụ bishọp ịnọ nanụ ngwanụ ọgwa na asị na gị nwa lọta ụwa ịlọta ụwa ọzọ dịka ụmụ ka esi hụ ka ndụ si wee dịrị ka ihe si dị ọmasịcha gị sị na ya na ụwa nke ndị m jụrụ ha si ịlọta ha si na achọrọ ịlọta ụwa Dangote ụfọdụ si na achọrọ ịlọta ụwa Bill Gates na ndị ọzọ kedu onye ị ga-alọta nwa ụwa ya ma ọ sị na a na-alụ ụwa ka onye gị nwa ga-alụ ụwa
onye mụ ya alụ ụwa because that gbara kata ndị ugwu ka kpọrọ na baya ka mma ya anaba ka n'ụwa na ụmụ ụwa atọ ezo n'ukporo ile ụwa atọ ezo n'ukporo eze n'ugbo ụfọdụ tọrọ ifutebe anyị ada ọskụ doji o were ọzọ ụbụrụ bụrụ ya ga-alụ ụwa ha abịjela ụwa onye Hausa nọ na pan anyị na-agba mbọ ka anyị na ya nwere onwe anyị. Ya bụ Maazị Okechukwu Nwosu. Maazị Okechukwu Nwosu ke ngalaba na ọrụ mmanụ n'okpuru ọchịchị si n'ala Igbo. Anambra steeti. Ebe na Anambra steeti. Nnewi North. Ebe na Nnewi. Otolo. N'Otolo ebe n'Imo ka aha ezi ama nna gị. Obi n'Otolo. Obi n'Otolo. Ọnwụ na a na-alụ ụwa alọ. Kedu ihe ọ dị gị ka ọ ga-asị asị gị kwuo gị sị ka ọ lọrọ gị ụwa. Onye mere ihe dị gị mma dị ka mgbe gara aga ma onye nọ maka ya akụkọ ya adịghị mma esi na ọ sị na a na-alụ ụwa onye alọrọ gị ụwa ka onye ọ dị ka onye ga-asị ka ọ lọrọ gị ụwa. Nna m ya lọrọ m ụwa. Nna gị lọrọ gị. Chai. Aha m Innocent wụrụkwa Ozemenam na Igbo. Innocent onye? Eze. Innocent Ozemenam Eze. Ịbịa n'ama egwuregwu biko ke ngalaba isi n'ala Igbo? Mụ awụ nwafọ Imo steeti na mpekere Ọkigwe. Ebe ya ama nna gị si ebe iwe ama nna gị abụ ịlawa ụlọ na ịlawa ya wụrụ ama nna gị ka ebe ọ village m ka na-akpọ Umuduru. Ebe na Umuduru ka aha ama nna gị? Local gọọmenti Onimo local gọọmenti Onimo local gọọmenti. Ezi nna gị wụ Imo Umuduru Ịgbagoro. Umuduru Ịgbagoro. Ịbịa n'ama egwuregwu biko ikwete na a na-alụ ụwa alọ? N'eziokwu ụwa a na-alụ ya alụ. A na-alụ ụwa alụ. Ka m jụọ nke a kedu onye ọ dị ka ọ wụrụ na na-asị na a na-alụ ụwa ka ọ lọta ụwa na agbụrụ gị dịka nwe ga-amụ ka ọ wụrụ onye a ga-alọrọ gị ụwa dịka onye mere ihe wutere gị na mgbagara maka onye mere ihe dị gị mma ịchọ ka ọ wụrụ onye a ga-alụrụ onye alọtara gị ụwa ka onye dị onye here ga na ikwu Ojukwu agaghị eme nchefu nnukwu mmadụ enwe n'ala Igbo ọwụ na-alụ ụwa alụ ngala ka ọ lọrọ m ọ ga-amasị gị ka Ojukwu lọrọ gị ngwa ebe i kwetere na ala ụwa si na ọ ga-amasị gị Ojukwu lọrọ gị ọkwa na a na-alọkwa n'ụlọ wa gị nwe onwe gị ka ebe ị chọrọ ịlụ onwe ụwa ọzọ maka ọnwụ ndị m jụrụ ha sị na ahụ a na-ata n'ala Naịjirịa kara adịla anja na achọ ịlụ ụwa Bill Gates ụfọdụ sị na ụwa Dangote ka a chọrọ ịlụ ke nke ọ ga-amasị gị ịlọrọ ụwa ịlụ ụwa n'ala Biafra ka ya na-amasị m ya na-amasị n'ala Igbo onye dị ka ọ ga-ịlụ ụwa ka ịlụ ụwa dị ka ya Ojukwu kwa Igbo ndị mụ na ana ka o si kwuo ọ sị na ọ ga-amasị ya n'ụlọ ala Ojukwu ma ọbụla ilecha ị ga-ahụ na onwekwa na ahụ ọrụ ka m nwa ya na-ekwu okwu Ojukwu Maazị Nnamdị Ekweọba. Maazị Nnamdị Ekweọba ke ngalaba n'okpuru ọchịchị na ọnụmara isi n'ala Igbo? Esi m ụmụ eze Anam nke dị n'okpuru ọchịchị Anambra West Anambra steeti aha ama nna gị? Ụmụanneke. Ịbịa na ama egwuregwu biko njọ nke dị ka nke a mgbe ikwere na a na-alụ ụwa alụ? Ekwere m na a na-alụ ụwa alụ. Ikwe na a na-alụ ụwa alụ? Kwesie ya ike. Ọnwụ na-asị ebe ikwe na a na-alụ ụwa alụ ọnwụ na-asị na ụmụ nwatakịrị ma onye mere ihe mgbe gara aga masịchara gị ma ihe mere ihe wutere gị ọ ga-amasị gị ka ọ lọrọ gị ụwa ka onye oge adịghị ka ọ ga-awụ na ọ ga-alụ gị ụwa ka onye chọrọ ka ọ lọrọ gị ụwa onye mere ihe wutere m ka onye mere ihe sọ m ụsọ n'obi m ọ ga-amasị m ndị nwụgoro anwụ ka ọ bụ ndị dị onye ga-ala ka ọ n'ọrụ m ụwa bụ onye mụtalụ mkpa m aha ya Igbo n'aka ọkwa na ịchọkwa na ịlọta ụwa ka onye chiri na ị ga-alọta ụwa ebe ya alọta ụwa bụ nna mụrụ m ọba mmadụ na-eme ịbịa na ama egwu aha m bụ Christian Ata ke ngalaba isi n'ala Igbo? Abụ m onye Enugu steeti. Ebe na Enugu steeti ka aha ezinụlọ ọnụ mmanụ na agbụrụ na ebe isi na Enugu steeti? Abụ m onye Owerenu village dị na okpuru ọchịchị Ihowere na Nsụka local government Enugu steeti. Ịbịa na ama egwu ikwete na a na-alụ ụwa alụ? Ekwete m. Ikwete na a na-alụ ụwa ngwa kedu onye ọ dị gị ka ọ bụrụ na a sị na a na-alụ ụwa ya alọta ụwa n'ime ndụ gị ka onye ọhụụ? Ok, ọ bụ na anyị asị na na-alụ ụwa ya laghachi na ndụ m. Ok, ọ nna m. Nna gị? Nke mụrụ m. Maka mma amara m nke mụrụ ya.
and o nwere ihe masịrị gị mgbe ọ kụziri gị ihe zụọ ọgụ. Omume ya dị mma, omume ya dị mma. Onye udo ka ọ bụ. Onye udo ka ọ bụ. Ngwanụ ndewenu. Ngwa asịkwa na a na-alụ ụwa kwa asị gị lọọ ụwa ka onye ọ dị gị alụ ụwa ma ọ na-ebịa ụwa ọzọ gị nwa ịlọtazi ụwa ya. Nwe ndị m jụrụ ha sị na Dangote ka ha chọrọ ịlụ ụwa ya. Ụfọdụ sị na ọ Bill Gates ka ha chọrọ ịlụ ụwa ka onye ọ dị gị nwa ga-alụ nwa ụwa ya ma ọ bụrụ na ebe ọ dịkwa gị ga-alụkwa ụwa. Ụfọdụ sị na a na-achọ ịlụ ụwa n'ala bekee na n'ike Naijiria gwụla ha. Kedu ebe ọ dị ka gị nwa ga-alụ ụwa? Okay, ọ bụ na ka m lọghachitekwa ụwa ọzọ ọ ga-amasịkwa m ma ọ bụ na lọghachitekwa na vileji m ebe m shepụta Ebe isi pụtakwa n'ezinụlọ m si na ya pụta. ebe isi kwa. Yes, maka na udo gbara mgbọrọgwụ dị ya. Udo gbara mgbọrọgwụ. Ya bụ Maazị Okechukwu Nwosu. Maazị Okechukwu Nwosu, ke ngalaba na ọrụ mmanụ n'okpuru ọchịchị si n'ala Igbo? Anambra steeti. Ebe na Anambra steeti? Nnewi North. Ebe na Nnewi? Otolo. N'Otolo ebe n'Imo ka aha ezi ama nna gị? Obi n'Otolo. Obi n'Otolo ịbịa na ama egwuregwu. Ọnwụ na a na-alụ ụwa alọ. Kedu ihe ọ dị gị ka ọ ga-asị gị kwuo gị sị ka ọ lọrọ gị ụwa? Onye mere ihe dị gị mma dịka mgbe gara aga ma onye nọ maka ya akụkọ ya adịghị mma isi na ọ sị na a na-alụ ụwa onye alọrọ gị ụwa ka onye ọ dị ka onye ga-asị ka ọ lọrọ gị ụwa? Nna m ya lọrọ m ụwa. Nna gị lọrọ gị? Chai. Ọ dị ka nna gị mere ihe dị gị mma. Ndewenu. Ọ na-amasị m ịhụ ndị na-asị nna ha. Ọ na-asị na a na-alụ ụwa ma ọ na-esi na ịchọ ịlụ ụwa n'ụwa ọzọ kedu onye ọ dị gị ga-alụ nwa ụwa ya maka onwe ndị m ha sị na achọ ịlụ ụwa Dangote ndị si Adenuga ndị si Bill Gates ka onye ọ dị gị ga-alụ ụwa ya ma a sị na a na-alụ ụwa na asị na na-alụ ụwa ka onye ga-alụ ụwa ya ma alụkwa ụwa Dangote na Bill Gates ha nọ ịlụ onwe ha o nke chọrọ ịlụ ụwa ya nna m Ọzọ Igbo Okolo ke ngalaba isi n'ala Igbo okpuru ọchịchị na ọnụ mara na ngalaba isi n'ala Igbo echi m n'okpuru ọchịchị Ọka South local gọọmenti Anambra steeti ndị ise Obuna n'isi obu isi akpụ nke dị egwu ị bịara ama egwuregwu ka m jụọ ọnụ gị na ọkwa ikwetara na ala ụwa alọ ọ dụrụ m anya na mmakwa m nke ahụ biko ka onye ọ ga-adị gị onye ga-amasị gị na ọnwụ na na-asị n'ala ụwa ka ọ lọtara gị ụwa na-achị nna mụta nna m na ọrụ m ọrụ nna mụta nna ka aha ya Ozi Nwiwo ya ndewo biko asịkwa na agakwa n'ụwa ibe ikwetara n'ala ụwa ka onye ọ dịkwa nke ọ bụrụ na a na-asị ka ị lọtara ya ụwa na ezinụlọ ịchọ ka ị lọtara ụwa n'ụwa ọzọ mmachi nnọkwakwa ụwa na ngwurube nna m ngwuru Light Chief Igbo Okoye ọzọ ọ dị ka ihe onye si ike na-eme n'ebe isi nke dị egwu ụfọdụ si na-achọ ịlụ ụwa Bill Gates ụfọdụ si na-achọ ịlụ ụwa Dangote mma agwa na anọ ụwa mma anakwakwa ụwa na ebe Chief Igwe Light Chief Igwe Okoye ọzọ ebe ị ga-alụ mbe ma anọtakwa ụwa na-emekwa obu na-akpata na-emekwa ibe siri ike rinne bikwa ezigbo ndụ na-emekwa ibe dị mma na-ewu ndewo abụ nwa afọ Igbo si na Imo wee bịa ebe n'Imo steeti Ọsụ local gọọmenti ebe na Ọsụ local gọọmenti Uburielem in Ọsụ local gọọmenti Uburielem na Ọsụ local gọọmenti nke dị n'Imo steeti ịbịa na egwuregwu biko kedu ihe na-ewute gị ugbu a dịka onye ọ ga-awa sị na a na-alụ ụwa alọ na ndụ isi ka ọ wụrụ ya ga-alọchiri ụwa maọbụ nne maọbụ nna maọbụ nwanne nwoke ma nwanne nwaanyị maọbụ ikwu na ibe onye metere ihe dịrị gị na mma mgbe gara aga ịgbakọcha ya esi asị na a na-alụ ụwa alụ onye alọrọ m ụwa na ọ ga-akara m mma onye nwe onye abịa na nke ahụ ndị na-alụghị m hụrụ alụ ndị ụwa ọlọrọ m adịghị hapụ ụwa ọlọrọ m obi dị m aṅụrị bikọs otu o si wee mmụọ m lekọta m anya bifo ọnwụọ were nwụkwa otu o si gbuo na mmena ya dị na mma asị nne na nwa wee lụkwara m ụwa mme na onwe m dịga obi dị m aṅụrị and onye ọlọrọ m ụwa na otu mmena ya sikwa akpara kịta mfụkwa otu a obi na-adị m aṅụrị dịka omena nne m anọkwa dịka gị na nne gị nọ ị na-anụ na Igbo Igbo dịka ya na nne ya nọ biko ka anyị na-aga n'ihu ka m jigodi gị ọkwa nna a na-alụ ụwa alụ dịka nwoke kedu onye ọ gara dị gị ka ọwụ na asị na ọ na-awụ na a na-alụ ụwa ka ịlọta ụwa ịlụ ụwa ọzọ wuru onye ahụ maka onwe onye m jụrụ ya sị m na ọ na a na-alụ ụwa na ya lọta ụwa ọzọ na ya ga-awụ Dangote na ọnọdụ ya adịghị ya mma kedu onye ọ ga-awụ na asị na a na-alụ ụwa alụ ka ọ wụrụ onye gị nwa ga-alụ nwụrụ ụwa ma ịlụ ụwa ọzọ ndị
nchọkwa ụlọ mmala ọkwa ụwa m ọsọ mmadụ lụrụ ma so mmadụ elọkwa nke m mara agwa mmadụ elọkwa nke m anyị niri nke Dangote dere mma onye ọbụla nke ya. Ndị Igbo be anyị ekene m unu. Afa m bụ Zak Ọjị, onye ji ife onyonyo ndị Nollywood wee malụ. Ana m asị unu kilibe na ife onyonyo a na-akpọ ama egwuregwu, kilisie n'ike maka na ọ magburu onwe ya. Ekene m unu.